Akwụkwọ Jenesis isi nke 24. Ma Ebraham ghọrọ agadi, ụbọchị ndụ ya na-agwụ. Jehova gọzikwara ya rịị Ebraham n'ihe niile. Ebraham wee sị ohu ya bụ okenye nke ụlọ ya, onye na-achị ihe niile o nwere, Biko tinye aka gị n'okpuru apata ụkwụ m. M ga-emekwa gị ka ị were Jehova bụ Chineke nke eluigwe na ụwa ṅụọ iyi, na ị ga-alụtara nwa m nwunye sitere n'ụmụ ndị inyom nke ndị Kenan, ndị mụ onwe m bi n'etiti ha. Kama, ọ bụ ala m na ụmụnna m ka ị ga-ejekwuru, lụtara nwa m bụ Aịzik nwunye. Ohu ahụ wee sị ya, Eleghị anya nwaanyị ahụ agaghị achọ iso m jeruo ala nke a. Ọ bụ na m na-aghaghị ime ka nwa gị laghachi n'ala ahụ nke i siri n'ebe ahụ pụta? Ebraham wee sị ya, Lezie onwe gị anya ka ị ghara ime ka nwa m laghachi n'ebe ahụ. Jehova bụ Chineke nke eluigwe, nke si n'ụlọ nna m na ala a mụrụ m kupụta m, nke gwakwara m okwu, nke ṅụkwara m iyi, sị, Mkpụrụ gị ka m ga-enye ala nke a, ya onwe ya ga-eziga mmụọ ozi ya n'ihu gị, ị ga-esikwa n'ebe ahụ lụtara nwa m nwunye. Ma ọ bụrụ na nwaanyị ahụ achọghị iso gị jee, ya bụ ị pụwo n'iyi nke a ị ṅụrụ m, naanị na ị gaghị eme ka nwa m laghachi n'ebe ahụ. Ohu ahụ wee tinye aka ya n'okpuru apata ụkwụ Ebraham onyenwe ya ṅụọrọ ya iyi banyere okwu a. Ohu ahụ wee chịrị kamel 10 n'ime kamel niile nke onyenwe ya jee. Ezi ihe niile nke onyenwe ya dịkwa n'aka ya. O bilie jee Mesopotemia ruo obodo Nahọ. O mee ka kamel niile gbuo ikpere n'ala n'azụ obodo ahụ n'akụkụ olulu mmiri na mgbe anyasị na mgbe ndị inyom ndị na-esere mmiri na-apụta. Ọ sị, Jehova bụ Chineke nke onyenwe m Ebraham, biko mee ka o zute m taa bụ ihe m na-achọ. Meekwara onyenwe m Ebraham ebere. Lee, mụ onyenwe m na-eguzo n'akụkụ isi iyi mmiri a. Ụmụ ndị inyom nke ndị obodo a na-apụtakwa isere mmiri. Ka o rukwa na nwa agbọghọ ahụ onye m ga-asị, Biko, zie ite gị ka m ṅụọ, onye ga-asịkwa, Ṅụọ, ọzọkwa, kamel gị ka m ga-eme ka ha ṅụọ, ka ọ bụrụ nwaanyị ahụ ka ị họpụtaworo nye ohu gị bụ Aịzik. Ọ bụkwa n'ime nke a ka m ga-amara na i meworo onyenwe m ebere. O ruo, na tupu o kwụsị okwu, lee Ribeka na-apụta, bụ nwaanyị a mụrụ nye Betuel nwa nwoke Milka bụ nwunye Nahọ, nwanne Ebraham, ite ya dịkwa n'ubu ya. Nwa agbọghọ ahụ dị mma nke ukwuu ile anya, nwaanyị nke na-amaghị nwoke, nwoke amaghịkwa ahụ ya. Ọ rịda n'iyi ahụ, gbajuo ite ya rịgota. Ohu ahụ wee gbaa ọsọ izute ya, sị, Biko, kwee ka m ṅụọ nwantị mmiri site n'ite gị. Ọ sị, Ṅụọ, onyenwe m. O mee ngwa, zie ite ya n'aka ya, mee ka ọ ṅụọ. Mgbe o mesịrị ka ọ ṅụọ, nwaanyị ahụ sịrị, Kamel gị ka m ga-eserekwa mmiri ruo mgbe ha ṅụjuworo. O mee ngwa gbapụ mmiri dị n'ite ya n'ime ihe anụ ụlọ ji aṅụ mmiri. Ọ gbaa ọsọ ọzọ ruo olulu mmiri ahụ isere mmiri, wee sere nye kamel ya niile. Nwoke ahụ na-elegide ya anya, na-agba nkịtị ịmara ma Jehova o mererị ka ije ya gaa nke ọma, ma ọ bụ na o meghị. O ruo, mgbe kamel ṅụjusịrị mmiri, na nwoke ahụ weere mgbaaka ọlaedo nke ọtụtụ ya bụ nkera shekel, na ọlaaka abụọ ịgba n'aka ya abụọ nke ọtụtụ ha bụ shekel ọlaedo 10. Ọ sị, Nwa onye ka ị bụ? Gosi m, biko. Ọ dị ọnọdụ n'ụlọ nna gị anyị ga-enwe ịnọ ọnọdụ abalị? Nwaanyị ahụ wee sị ya, Nwa Betuel ka m bụ, bụ nwa Milka nke ọ mụrụ nye Nahọ. Ọ sịkwara ya, Ma okporo ọka ma nri anụ ụlọ riri nne n'ụlọ anyị, ebe ịnọ ọnọdụ abalị dịkwa. Nwoke ahụ wee rube isi, kpọọ isiala nye Jehova, sị, Onye a gọziri agọzi ka Jehova bụ Chineke nke onyenwe m Ebraham bụ, onye na-ahapụghị ebere ya na eziokwu ya niile n'ebe onyenwe m nọ. Mụ onwe m n'ụzọ ka Jehova duworo m ruo ụlọ ụmụnne onyenwe m. Nwa agbọghọ ahụ wee gbaa ọsọ gosi ụlọ nne ya dịka okwu ndị a si dị. Ma Ribeka nwere nwanne nwoke, nke aha ya bụ Leban. Leban wee gbakwuru nwoke ahụ n'ezi ruo isi iyi ahụ. O ruo mgbe ọ hụrụ mgbaaka ahụ na ọlaedo aka abụọ dị n'aka nwanne ya nwanyị, mgbe ọ nụkwara okwu niile nke Ribeka nwanne ya nwanyị sị, Otu a ka nwoke ahụ gwara m, na ọ bịakwutere nwoke ahụ, ma lee, ọ na-eguzo n'akụkụ kamel ya n'akụkụ isi iyi ahụ. O wee sị, Bata, gị onye a gọziri agọzi nke Jehova. N'ihi gịnị ka ị na-eguzo n'ezi? N'ihi na mụ onwe m edoziwo ụlọ na ebe kamel gị ga-anọ. Nwoke ahụ wee baa n'ụlọ, ọ tọpụ ibu kamel ya. O nye ya okpere ọka na nri anụ ụlọ inye kamel ya, na mmiri ịsa ụkwụ ya na ụkwụ ndị ikom ndị ya na ha yikọrọ bịa. E wee dọba nri n'ihu ya. Ma ọ sịrị, M gaghị eri ruo mgbe m ga-ekwuworo okwu m niile. Ọ sị, Kwuo. Ọ sị, Ohu Ebraham ka m bụ. Jehova agọziwokwa onyenwe m nke ukwuu, o wee dị ukwuu. O nyewokwa ya igwe ewu na atụrụ na igwe ehi, na ọlaọcha na ọlaedo, na ohu ndị ikom na ndị inyom na-eje ozi, na kamel na ịnyịnya ibu dị ọtụtụ. Sera bụ nwunye nke onyenwe m wee mụọrọ onyenwe m nwa nwoke mgbe ọ ghọsịrị agadi. O wee nye ya ihe niile o nwere. Onyenwe m wee mee ka m ṅụọ iyi, sị, Ị gaghị alụtara nwa m nwunye sitere n'ụmụ ndị inyom nke ndị Kenan, ndị mụ onwe m bi n'ala ha. Kama ọ bụ ụlọ nna m ka ị ga-ejekwuru, jekwuru agbụrụ m lụtara nwa m nwunye. M wee sị onyenwe m, Eleghị anya nwaanyị ahụ agaghị eso m jee. Ọ sị m, Jehova onye m jegharịworo n'ihu ya ga-eziga mmụọ ozi ya ka gị na ya yikọọ jee. Ọ ga-emekwa ka ije gị gaa nke ọma. Ị ga-alụtakwara nwa m nwunye sitere n'agbụrụ m na n'ụlọ nna m. Mgbe ahụ, ị ga-apụ n'iyi ị ṅụrụ m. Mgbe ị ga-abịakwute agbụrụ m, ọ bụrụkwa na ha enyeghị gị ya, ị ga-apụkwa n'iyi ị ṅụrụ m. M wee bịa taa ruo isi iyi ahụ sị, Jehova bụ Chineke nke onyenwe m Ebraham, biko ọ bụrụ na ị na-eme ije m nke mụ onwe m na-eje ka ọ gaa nke ọma, lee, mụ onwe m na-eguzo n'akụkụ isi iyi mmiri a. Ka o rukwa na nwa agbọghọ ahụ nke na-apụta isere mmiri, onye m ga-asị ya, Biko, nye m nwantịị mmiri site n'ite gị ka m ṅụọ. Onye ga-asịkwa m, Gị onwe gị ṅụọ, ọzọkwa kamel gị ka m ga-esere mmiri nye. Ka onye ahụ bụrụ nwanyị Jehova họpụtaworo nye nwa nke onyenwe m. Ma tupu mụ onwe m agwasị obi m okwu, lee, Ribeka na-apụta, ite ya dịkwa n'ubu ya. Ọ rịda n'isi iyi ahụ sere mmiri, m wee sị ya, Biko kwee ka m ṅụọ. O mee ngwa si n'ubu ya zie ite ya, sị, Ṅụọ, ọzọkwa kamel gị ka m ga-eme ka ha ṅụọ. M wee ṅụọ, kamel m ka o mekwara ka ha ṅụọ. M wee jụọ ya sị, Nwa onye ka ị bụ? Ọ sị, Nwa Betuel ka m bụ, bụ nwa Nahọ, onye Milka mụrụ nye ya. M wee tinye mgbaaka ahụ n'imi ya, na ọla aka abụọ ahụ n'aka ya abụọ. M wee rube isi kpọọ isiala nye Jehova, gọzie Jehova bụ Chineke nke onyenwe m Ebraham, onye duuru m rịị n'ụzọ eziokwu ịlụtara nwa onyenwe m nwa nwanne ya nwoke na nwunye. Ma ugbu a, ọ bụrụ na unu gaje ime ebere n'eziokwu n'ebe onyenwe m nọ, gosinụ m. Ma ọ bụrụ na unu agaghị eme ya, gosinụ m, ka m wee chee ihu n'aka nri maọbụ n'aka ekpe. Leban na Betuel wee zaa sị, N'aka Jehova ka okwu a siteworo. Anyị apụghị ịgwa gị ihe ọjọọ maọbụ ezi ihe. Lee, Ribeka nọ n'ihu gị. Kuru ya laa, ka ọ ghọrọ nwa onyenwe gị nwunye dịka Jehova kwuworo. O ruo, mgbe ohu Ebraham nụrụ okwu niile ha, na ọ kpọrọ isiala nye Jehova. Ohu ahụ wee chịpụta ihe ọlaọcha na ihe ọlaedo na uwe nye Ribeka. Ihe dị iche iche nke dị oke ọnụ ahịa ka o nyekwara nwanne ya nwoke na nne ya. Ha wee rie ihe, ṅụọkwa ihe ọṅụṅụ. Ya onwe ya na ndị ya na ha yikọrọ bịa. Ha wee nọọ ọnọdụ abalị, ha wee bilie n'ụtụtụ. Ọ sị, Zilaga m na nke onyenwe m. Ma nwanne ya nwoke na nne ya sịrị, Ka nwa agbọghọ nọnyere anyị ụbọchị 7 ma ọ bụ 10, e mesịa ọ ga-eje. Ọ sị ha, Unu egbochila m, ebe Jehova meworo ka ụzọ m gaa nke ọma. Zilaga m ka m lakwuru onyenwe m. Ha asị, Anyị ga-akpọ nwa agbọghọ ahụ jụta ya n'ọnụ ya. Ha wee kpọọ Ribeka sị ya, Ị ga-eso nwoke a jee? Ọ sị, M ga-eje. Ha wee zilaga Ribeka bụ nwanne ha na nwaanyị nyere ya ara na nwata, na ohu Ebraham na ndị ikom ya. Ha wee gọzie Ribeka sị ya, Nwanne anyị, gị onwe gị ghọọ nnu kwuru nnu mmadụ. Ọzọ, ka mkpụrụ gị nweta ọnụ ụzọ ama nke ndị na-akpọ ha asị. Ribeka wee bilie, ya na ụmụ agbọghọ ya, ha wee nọkwasị n'elu kamel ha, so nwoke ahụ jee. Ohu ahụ wee kuru Ribeka laa. Ma Aịzik bịararị site n'ije Bịa-lahai-rọị, n'ihi na ya onwe ya bi n'ala Negeb. Aịzik wee pụọ ịtụgharị uche n'ọhịa na mgbe anyasị. O welie anya ya abụọ hụ, ma lee, kamel ụfọdụ na-abịa. Ribeka wee welie anya ya abụọ hụ Aịzik si n'elu kamel ya rịda. Ọ sị ohu ahụ, Onye bụ nwoke ahụ nke na-eje ije n'ọhịa izute anyị? Ohu ahụ wee sị, Onye ahụ bụ onyenwe m. Ribeka wee were akwa mkpudo ya kpuchie onwe ya. Ohu ahụ wee kọọrọ Aịzik akụkọ banyere ihe niile o mere. Aịzik wee mee ka Ribeka bata n'ụlọikwu Sera bụ nne ya. O wee kuru Ribeka, o wee ghọọ nwunye ya. Aịzik wee hụ ya n'anya. E wee kasie Aịzik obi ka nne ya nwụsịrị.